Obodo a na ee, kwụsị ihe na-emegbu gị, kwụsị ihe na-emegbu. Chief Imo, bịa biri na UK. Chief Imo, bịa biri na UK. Ndị bi ebi ha mfa ejigbagbukwọ ọnụ ụmụaka unu ga unu ga-egbu. Hey! Aka amịa m ewezụga na m wụ Chief Imo. Imo dị clever. A na-ebute ozu nta ozu ma adị amịa m ka ụsụ ọcha bigbo unu nke ọbụla ekwe ekpere ọ ga-ama unu kama m ga-ebi ụdị obodo m ga-ekotere ya gịnị ga-arawa asị. What is there? Hey, hey, Ọbara Jesus! Hell. Unu lewe ịhụ nwanne gị nwoke, onye ọbụla ị hụrụ na UK na wee fata brother Chikodi, you don dey fat o. Ashị ashị. Go follow him home and see wetin he wear inside. Otu, abụọ, atọ. Ee, obi n'igwe pratule. Atọ, anọ, four. Ooh, ooh. Four. Four. Akụnne wetara gị. Five. Hey! Oyi esi atụgbo m so na ana ada for the first time. Nwa ha na-awụ na Nigeria sef, ordinary AC nkịtị ọ na-ama mkpụkpọ ma afọ tie n'obodo ahụ nso m bịa nọ. Chief Imo, moving, moving train. Ọ gịnị bụ ihe? Gịnị bụ ihe? Hey, nkwụcha gwụrụ ụjọ. Onye ọbụla nọ n'obodo ndị otu ka m sikwa enyi ya ka ndị bi ebe a si enyi. Forget say as I come today and ihe a period ndị ụfọdụ na-eji na ha asa ahụ. Otu nwanne m nwoke m na ya bi nga kamgbe m gwara di ya almost 2 weeks, ọsabeda ya banye na bathroom ya were towel mee ya mmiri ọkụ, fiam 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 fiam, hichaa mpara, hichaa mpara, were perfume. Otu mkpọ perfume ga-agwụ ị na-ede chọp ya gbagide ya gbachaa ya bata echi ya gba ọzọ. O yite efe eme ya ote ọ dị lesa ọdọ pịam eyirikwa ekpo nwa mmadụ gaghị aka ya maka oyi atụgbu. Ekwe ekwe ihe m yikọsọ otu ka awụ 8 8. Aga m ehicha ya hapụ n'eze onye Igbo ogodo agwa ọkụ. No matter how I try to package myself, nwa afọ ka m nwụtụkwa to our own come fast. Ekwe dime Chief Imo nke ọzọ unu hụrụ mgbe ahụ, Chief Imo in London ka awụ nwa afọ amụrụ gba egbe. Ọ ihe m Chief Imo worldwide. Adịkwe isi agụ onye merekwe nke awụ 9, 10, 11. Ọgwụberikwa akwụkwọla beans akwụ. 11, 11 o 12, 12, hey, 13 ka okay, 13, 13. Because of ihe mere m n'ọkwa 13, 14, 15, then pant m izi n'ime 16 ya bịawu ya. Ihe m na-achọ ịkọwara bụ this period anyị nọ, onye ga-ekwete ka ọra, they go carry you pass your papa house. You see as I take jam pack and pad it and pad myself, that is how it should be. So many people have died because they want to claim whom they are not. You know your body more than every other person. That person that will laugh at you, you know your system. You know what is wrong with you. You know how it is in your house. That is the reason so many people will come out today because of fake life or because of what people will say. They will die in silence. They will die pretending. Me, I don't know how to pretend. Kwete ka ịra Chijioke gụrụ ya n'egwu, Amaobi Ogidi gụọ ya n'egwu, onye mmacha kwete kwete ka ịra. So ekwetego m ka m ra m pụọ n'ụzọ na Chief Imo anyị bịaziri how many weeks ibu olu nsọ na-ahapụ akwa kpuchiri ya ihu na onye abalị amaghị akwa onye a na-agha kpuchiri something ihu na akwa ihe m yi. Ụnụ hụrụ ya, ihe wụ ofu igbe akwa. I emptied this box. Eyi m ya na nke niile njibi obodo na eyi m ya ụkwụta echibe taa wụ 14. Eche nwere m ike yiri 20 because a sị echi minus 12 ka sọ minus ha nwechara ha macha mbọsị oyi ga-atụ ha na mbọsị ọ na-agaghị atụ ha. Obodo emejiri ọfụma, ọ bụrụ ka anyị chia ma echi ọbụla anyị pụrụ, ihe ọbụla anyị hụrụ n'ụzọ anyị kpere ekpere. Mana Chineke anyị na-edukwa anyị n'aka anyị gbachitukwa ike. Ọrịa niile nọ n'obodo ha na-elepụtacha inwe ahụ ọka elepụta too much of nlepụta ọrịa na-egbuchi ndị obodo a. Anyị nwa kamgbe a mụrụ anyị enwebeghị mgbe ngara nwoke asị o nwere heart disease, o nwere cough disease. Nke a obere ihe metụ gị, ị ga-achọpụta. Too much of nchọpụta, mgbe ụfọdụ obi amapụ mmadụ, onye ahụ anwụ. Mana anyị gbuchi ọrịa kamgbe ụwa na-aga chitụkwa ike gbọgwengem corona bịa, anyị cover chicken pox gba anyị akpata agba, we still stand gidigba because of there is no too much. Every day ị na-ejọpụta ihe na-eme gị, anwụnta taa gị, ị ga-ala ilepụtacha ihe niile. Na mgbe ụfọdụ enwe nke a ga-agwa gị oslofocotus imerendum ka ị jiri obi n'aka because you don't know what it is. Before you need BP gị nwewe ọrịa ime ahụ, ụjọ a na-atụ gị, nke ọ ga-eme, nke ọzọ a ga-eme. Some ọrịa ị hapụ ya n'ime ahụ gị, ya nọ nga ahụ gị na ya biri. Some ọrịa ya have come to stay. Some ọrịa is part of you to help you to live longer. Mana asị gwọwacha ihe niile, mgbe a gwọkọtara agwọ nke eji gị ndụ gị enwe garị. Are you getting my point? So please don't mind my leg. I'll be fine. I'll be fine. God has started doing his work in my life and he will perfect it. So onye na-ewish m to sit down to do my comment, ọ gbaala gị. This walking stick, I've been using it before now, and this one is temporary. Is a visitor. Ọ bịara iche ka ala. I will still dance again. Iwe ha, I always dance. Dance. Yeah. That kind of thing. Oh yeah, God bless you. Please, if you've not subscribed to my YouTube channel, that very channel is really, really inspiring a lot of people because of the content we upload in there. We just released Fanatism. And this weekend, by the special grace of God, we are uploading the pre-census. Go there and see what my children did. Go there and support those children. Make them feel like us. Because sometimes a lot of people do say a lot of things that make them start crying, start thinking maybe God did not create them the way He created others. No, please, by so watching, sharing their program, giving them some positive comments, than kedu ebe isi akpọtasị ụmụ ihe ndị a, biko, who are these things? Ah, Chifimo, come on. The other person coming the other day, please, I don't want you, the stuff you go do for me, oh, I don't want you to use those small, small aunties. They irritate, not that, sorry to use that language. I don't know how, I can't, I don't find it funny. Human being is talking about fellow human being. You will suffer. Ilubekwa di ya rugote ị na-ekwu maba ihe ga-abụ nwere ike ihe ikwuru gbe isi Chineke onye gị na 12 ụwa ga-abụ iketa ụwa. Hello. May God bless us.